iti aka m n'iru ndị ịhụnanya mmadụ aghọta obodo ibu ya si na ọkpụrụ jebịa n'ebe na ọkpụrụ eze na-amagharị ya onye egwu ibi ya anụ ya ihe nnabịa n'ebe etinye ego n'ebe taa maka na olike na-enye anụ na-elite ezigbo ihe si na agbahụlụ ụlọ ihe ndị a ka a sị na ọ dịgọla anyị niile dịla anọ m niile dịla ọtabụ niile mma site n'aba Chineke bụ anyị obodo Magi manugo chukwu tuli mmadụ n'elu ụwa n'ọnya ka otu aga onye chukwu gọzila agọzi eze ka ọ bụ ime n'ụba na nwanne m ị na-eme na nkele onye chukwu gọzila agọzi eze ka ọ bụ ime n'ụba na nwanne m ị na-eme na nkele ijenu seleke eloge m ụwa scholarship Anambra East and West Iboji Benjamin Ilona si kọkwụsị Ilona si ma delele ụbalụlọ ezi dị lọra niile ojimoja mọgọ nwanne nke mụba oyimụba na-ese nwa mama o jide ka iji jide ekwe ka iji yo jide ekwe ka iji oyimu jide ekwe ka iji yo ime n'ụba na nwanne Ilona si ga delele pẹ̀lú bọ́dẹ̀ ṣe. Ineze ní lógi, ineze ní ọ̀yìngì. Màkì mara mọ̀bọ̀ yìngì ìmúlò ní ìjọ n'obi. Ineze ní lo, ineze ní ọ̀yìngì o. Ní mara mọ̀bọ̀ yìngì ìmúlò ní ìjọ n'obi. Màkà ní ìmàlẹ̀ na ní òyìnbó sọ̀rọ̀ sí. Uno man na hinde kila broda. Owari biga mewe metu wama. Ima
kenere gị nnọọ ọdọọdụ ije ọtọhọ mamasị ka nkele unu ọkụmedori jere ha kelere unu nnọọ lọnde chibukochu omeke anyị hụrụ unu akọrọ wetere wọn nwanyị nala ọnọra anyị kelere unu onye na-ebidogo ọfishiali masị ka anyị na-egwu n'ọmali na ewu afụtago ọ na-awa ilu omume ibu wa náà yóò yẹ kaba náà ọ̀dọ̀ ọ̀bùrà wọn náà wà lé bọ́ọ̀dà kàyí nà mọ́lẹ́ tó nà mọ́ lórí ọ̀bùrà sì múnú náà ni o adamu náà ni o adamu náà ni o DJ báyìí tọ́lá yìí ní ọbẹ̀lẹ̀ báyìí wọ́n ti ní náà yà. Akọ̀nyẹ́ ọ̀gbẹ̀ni ẹ̀wọ́n náà ṣe é ṣòkó sí ẹ̀jẹ̀ ọ̀sùn náà pè é adikasi bẹrẹ nkọ bẹẹ bẹẹ nkọ dike wọn ní ma bá nàlọ n'ọrọ akpẹlẹ wọtẹlẹ gbogbo asàlùkẹ n'egi ọtọfọ abaka n'atẹ aka obodo ẹzẹ ìgbòho aka n'ẹwọ wọn n'aka wàásù nípa n'egi n'ẹnu mẹ n'ẹmẹrẹ ka wọlé ka mmadụ dúró ẹjẹ n'alụ odele gaba tẹlẹtẹlẹ tumuso àwọn mùsùlùmí tumuso. ẹni ní mọ alágbálẹ̀ bàbá bàkà lẹ́wọ̀n pẹlúfàì ìfowópamọ́ ìfowópamọ́ ìjọba gbogbo ẹ̀jẹ̀ dàrú odele gaba tẹlẹtẹlẹ. wọ́n mọ̀ wíwá kò pẹlúfàì náà mú àrùn. ẹ̀kọ́ àbùkọ́ sọ́mọ́ni wọn làgbà jùmọ̀ ẹ̀zọ̀ ọ̀hún ló bàbá bàkà wọ́n wọlé bẹ́ẹ̀ márù ẹ̀ẹ́dẹ̀ẹ̀dẹ̀ nàárọ̀ ṣùgbọ́n wọ́n yà máa ṣẹlẹ̀ ẹ̀yẹ ìmọ̀ ẹgbẹ́ gbọ́láwọ̀ ọ̀hún ìdájọ́ advantage ọ̀yẹ́dẹ̀ ẹ̀dùn náà tó bá kọ́ wọlé náà bẹ́ẹ̀ ẹ̀ lọ́ọ́ sí ẹ̀yíká wọ́n wọlé márù wẹ́ẹ́gbẹ́ mọ́fẹ́ lórí náà tó ní ìwé ìkú ẹni rẹ̀ ìbá ìgbé Smart 1,000 rupees. That's why I got people. Everything more. All the same way in Korea. To the program. If you want to come, solution is 1,000 rupees, madam. See what I'm going to do. Oh, you know what I'm going to do. Chanda market. I'm going to get to the wrong one. But I am watching them. I promise you. I think we're going to go to the right and go to
ọnụ bịa hụrụ mmanwụ ọ na-aga ebe n'elu eze maka ọdịsa ọdịkọ ya sa anụ ọkọbọrị ọkọ ọnya o nwetara 1,000 rupees ọfụna ebe ọfụrụ ọdịkasị bịa ya nkọwa dịka ọkụrụgbara ma ọgwọ ọkọbọrị ọkọ ọnya ọkọbọrị ọkọ ọnya ọkọbọrị kere ọkọbọrị gị ọ̀tọ̀wọ́ bọ́gá ní wọ́n ní ẹ̀sùn kèrè ẹ́gì ní ìpẹ̀lẹ̀dẹ̀ nàìjíríà ẹgbẹ̀dà àlùkòdé dígáwá. ọdún náà sọ ẹ̀ẹ́dìkúndẹ̀ ẹ̀họ́ wẹ́tẹ̀lẹ̀ 1,000 rupees ọ̀sùn náà pàkẹ́ ní mọ́ ẹ̀yí àgbìyàn lóyìn kásẹ̀ lóyìn òmìnira ní nàmà ẹ̀kẹ̀dẹ̀ lórí ẹ̀jẹ̀ náà lọ. àdàkùnrin tọ́lẹ̀ ayé wọlé nínú Thank you.
Huh?
One count on, now 1,000 rupees.
eburu ogbolo ọnya wụtara ya biko eburu gọọmenti ọzọ eburu ogbolo akpụkpọrọ anyị na-egezigbo ntị biko oge ọdụ eburu
Go to
Thank you.
Thank you.
Hey,